then anya anachi ya azụ ibe gbasara ibe agwa gọvanọ na-eme. So many people make expect na m ga-ekwu okwu about it. Yes, m ekwu okwu. Ibe m meji wee kwuo okwu bụ na gọvanọ bụ nna ibe niile nọ na Anambra, ya bụ the first citizen of Anambra. Mana nna na nwa ya na-akpa alụ. Mana unu chetakwa na mmegide na-emegide ndị omenala abụrụ taa na ịnwa ka o bidoro. Mmegide na-emegide tradition abụrụ taa na ịnwa ka o bidoro. O ji wee bụrụ na nwoke na nwaanyị ya aba akwụkwọ ji aba nkwụ abacha nkwụ, agwa gị na ụna adịrọ legalized married. Na constitution does not regard agbamnkwụ as ịnụ di na nwunye. Ọ bụrụ na omume omenala ndị ọcha ka ị ga-emelele bụ nke ndị ụka, na ọ bụzịarị na ime enye iwedị legalize, maọbụ na eje na kọtụ nke gọọmenti iwedị legalize. Ma many people na-etinye iwu ahụ wechara kọlchọ dị iche iche na bebe. Anyị nwere so many lawyers na Anambra ba so emebe iwu ahụ, mana o nwere ụta ntalịba na ọ gwara ebe onye ọcha gbalịba kwuo gaba ji elu. O nwere ebe iji ekwute taa na ịnwara ịbụ onye omenala na Naịjirịa ka arịga adịa gị sitekede na swearing in a na-esowe ndị ọchịchị. Ibe meleba ji agbanaga n'ụlọ ụka gbanaga na Muslim bụ na ba amaali the capacity of omenala. Nye nweke na gọvanọ anyị asị nya gburu ọbọ ka ọnwụ oyi ka sowe nye in ebute ọbọ ọgụgụ akpụ ọkeja, ebute ọbọ gadimabịa ụrat, ebute ọbọ gadimabịa ọtụtụ nzu agụle, ebute ọbọ ihe ojii na ndụ, ebute ọbọ mmalụzi na edebecha ọbọ Anambra niile malụzi na dị na Anambra ebute ya sị gọvanọ nke anyị iyi mgba sowe in ka iwe baga n'ọcha ka ọsọ gbara iru ụgbọala ka ebe na gọvanọ sit o nwerezi ya nya anị ya, o nwere ya anị ya. Osimi abụla awụ o ji wasị na awụ na-eche ntị na o nwere anụ akpọrọ okwu mbụ ọza na osimi ka abụla awụ, osimi ka abụla awụ. So ana m use this platform wee na-ayọ gọvanọ of Anambra State bụ gọvanọ Charles Soludo, Your Excellency, chetakwa na nna mụrụ nwa enwere nwa ọ ya akpọ asị karịa ndị ọzọ. Ọ bụgodị na o nwere nke ịkpọrọ asị ekwu ya si n'ime obi gị ịgbatanye iwe ma gị ma nwanne na-ekebe oke n'aka na a na-ama onye akpọrọ asị, a na-ama onye atụrụ ilo. Anyị kwuru na ibe ikwuru na Anambra anyị so gị, we are working together with you. Insecurity dị na Anambra na-emetụta imi na-emetụta ọnụ. Insecurity dị na Anambra na-emetụta every family dị na Anambra. Everybody dey against the insecurity. We get your point very very well. Ma ritual killings and every other thing, we get it, we get the point. Ma ebe anyị na-ayọ gị ma wala amalụ na ata na ọka nọ ka ire ebupụ na ata bupụ ọka, jiri nwayọọ wepụ ata na ọka lapụ ọka ka ọka tobe, ka e were ndị ajọ dibịa, ka e were ndị claim na ba na-eme dibịa na ewere ajọ dibịa. No, self claim. Somebody onye na-agụ ụka na-abịa ekpe Muslim bụ dibịa bụ omenala ka a na-asị na ọ na-eme. Ndị bịara ụzọ under the umbrella of omenala na commit atrocities. Let us find a way to fish them out. Even our governor pụtalụ in the air where declare Anambra State as a Christian state bụ ibe na-eselụ Nigeria, ibe bụ ibe na-eso okwu na Nigeria. Maka na o dega aka ndị Muslim ji wee na-achọ ka mee Nigeria Muslim state. Ndị Christian jụrụ ajụ, ndị omenala jụrụ ajụ. Mana o ruo na tata governor without eche or to the feeling of others or put that openly on the air wee bata na news wee gwuo na Anambra State bụ a Christian state. That is a very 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 wrong. Our governor anyị niile ịgba gị maka na nwa na-adụ m n'ọdụ ịdị dị ikwu yele datin ikwu. Anambra State ibe mere bụ hope for all before menya light of nation. Anyị nwere ndị na-agụ Hindus, ndị omenala asụsụ na steeti ibe. Ọ bụ na ịgbagwo ya nọ Anambra State bụ steeti ndị omenala ịma na ịdalị ya na anyị riri nne wee na-eli nri n'ọbe. Ikwu nne na azụ dị n'ọbe bụ azụ ogwu onye, anụ etiri n'ọbe na ọ bụ anụ ogwu onye, ikwu nne like that. Na anyị riri nne bụ ụmụaka ịmụtali. Gọvanọ asị gọvanọ ịbụ gọvanọ onye ala, ịbụ gọvanọ onye isi dị mma, ịbụ gọvanọ ndị dibịa, ịbụ gọvanọ ndị fada, ịbụ gọvanọ ndị sista, ịbụ gọvanọ ndị pastọ, ịbụ gọvanọ ma ndị ori ma ndị ama. Anyị niile ka ịbụ gọvanọ anyị, anyị niile ka ịbụ gọvanọ anyị.
ije na-eje akpawa oke na ịkpawago oke. So we can advise you as a father of Anambra State. Please, our governor, amend the other speech. Correctly so that Okabili can be Kukun and Rarano. Don't make somebody a second class citizen. You can't make us second class citizen. Even a second class citizen in our own state. Never born Anambra, my grandfather on Anambra. Oh, miss blood of any other state. Now Anambra Campo. You cannot be more Anambra than me. And all the Christian cannot be more Anambra than Muabono. So let us normalize this thing. Let peace reign. Nivo Puladra Anima. Because the church gave an to send our message to our governor. We are Nivo Puladra Anima. About the issue of a license. We all agree. We agree na you have a license in the Libya. Obro na kia kobido. Obro na kache ngebo number. Che ngebo number bidolia. Mba na ekero momo. 1970 something or 1991. Kache ngebo number bata license. So amandu na kamo se nya kose. Ayi ga ba license. Kai na ba license. Ndo ka na abakwa nkebe. Ndo ka na abakwa nkebe. Ndo ka abakwa nkebe. No bro in the Libya bata license. See normalize and everybody went here. Who come our license? In the Libya our license. We agree. We agree. I have a license. Say Rapula na Tanoka. Oh, you will not be Libya na Majo Libya. Say Bolia Bochia. Abulu Wabasarani. Oh, you will not Zolu under tradition. Or men are not a boom mado governor. Or men are is not supporting anybody in a boom mado. Omuro you open a boom mado. Or men are not supporting. Now, you women are kids in a mado. In a mado Okoya Nika. In a mado Okoya. Nabi woman. In a madania, in a all your mother second on a man and Nazolo Madania, Abraman and a conem. All your mother second on a non a moment, Nazolo Madimunia, Abraman and a conem. All your mother second on a moment and Abolo Mado, which I owe you a batego, Abraman and a conem, on the woman who are on the give. All your mother woman and Abolo Mado, or where you were catching with the Abraman. Because Malunum Cabu Manana. Malunum Cabu Manana. Kairopo na Tanoka. Unu wato di onya, ibe du numba, unemenye. Naka nyi bundi omena na adere. Onya de vital. Kaiyo. Ekene mu.